UGWUMBA. Amanụ m ka ọ ga-eji bụ nkịta tacha nsị ọnụ si agara n'egwu. Ama m ka ọ ga-eji bụrụ ọ bụrụ na ike nyụcha ahụ ọ bụrụ isi ka a na-aga eke ọkpọ. Mana nsogbu na-abụ na mgbe ụfọdụ na ihe okenye na nwee hụ nwata rigoro enu ọjị ọhụ n'ihe ọrịtụ a na ọsị okenye na-enweghị ihe hụ. Mgbe gara aga ka anyị nọ n'oge mmemme a ka anyị nọ na-ekwupụta sị ndị Igbo kpachara anya n'ihe gbasara mmemme a na-akwadoro mgbe ahụ bụ ịga na Abuja wee gaa ngagharị ka anyị wee tọhapụ nwanne anyị nwoke bụ Maazị Nnamdi Kanu eji kamgbe afọ 5 gara aga. Ọtụtụ ndị mmadụ ụmụ ihe anyị kwunyegasịrị mgbe ahụ ime onye ọbụla na-ekwu uche. Ọtụtụ ndị mmadụ na-asị unu ga-anụ unu bụ ndị sabo ego ole ka e nyere unu ndị Fulani enye na nke a. Amana m na enwere ebe ndị Fulani na-eke ego ka m ghara ịga kete nke m nketa ya tie m na akpa na-ekwukwa eziokwu dị m n'ọnụ maka ọ bụrụ na m ekwughị eziokwu nwa esi m n'ọnụ wee ree ure. Na tata anyị wee sị ka anyị racha anya bụ okwu ọnụ maka na dịka anyị na-ene anya ya bụ mmiri ezo na-agbacha agba nke mbụ wee sị ka ọ bụrụ na agadi nwaanyị ọ ada nda na abụọ ka ọ na-arị ugwu o kwesịrị ịgụ ihe ugwu n'ụkpọ ọnụ ka anyị tinyegodo ọnụ na nke emere eme tupu anyị amara etu a ga-esi gaa n'ihu na ọzọ aka chọrọ ime. Ya mere ana m akpọpụtakwa dịka unu ma onye otu m ọ na-adabara mụ na ya Epetike ndị Igbo. Biko Epetike agacha na Abuja o doro m anya na iso ga kedu etu isofu ya bụ ije Abuja? Ndị be anyị ekene m ndị Igbo ekene m UGWUMBA ekene gị. Unu ejega Abuja na sọrọ ihe ejega Abuja kama na isoro wee jekwu enwe m ohere bife ekwu anyị kwuru ekwu dat na ekwere m na ayọ biko na ihe a wee lapụta ndị Igbo na Sowore nwe mgbe oyibo love lost to ndị Igbo. Ofe gbara ngara bụ na ejeghara ya bụ ife onye izi akpara aka bụ ụlọ ya Nnamdi na nwanne nwoke mebi na ndị Igbo ndị ọzọ Sowore si n'ọsọ kpụrụ kwọ gbara ọsọ mechaa si na oje polis steshọn ahụ mebi ije belu ndị nka na ndị polisi asị abịa nwekwa ha ekwengoba bidoro ihe a n'ije nga Sowore mechara na ọ bụrụ ife anyị na-etikwasị nzigbe emerenụ ndị ojikọta abụ gịnị etikwa na nwanne Nnamdi n'ime tikwa ụlọ ya n'ime amara m how long the process will take ọ ha ya charge ha with ọ bụrụ ihe anyị na-ayọ biko si anwakwa na ama because na that na Sowore enwe love lost with us and we have political reason o ji wee mee ndị onye o dere Chukwu mere ebe na Peter Obi apụtara maka o nwere ka ọ bụrụ apụta that day mgbe atụ ya asịrọ from fans maọbụ not from mob maọbụ from anywhere thank God na ọ pụtara ndị Igbo kwana ụfọdụ n'ime ha ya mụta ife. Ọ dị mma ọ bụrụ na anyị maara enwere ihe a na-akpọ ewu arụsị ịga na obodo enwere obodo a na-akpọ n'ọma eke dị n'Enugu enwere ehi dị na arụsị ha mgbe ahụ ehi ahụ ọ dị ka ọnwụọ na kịta ọ bata n'ime ebe ị kọrọ ihe ọ na-ata ihe ọ tacha ya ọ nara onwe enweghị ị ga-eme ọ batabeghị bunye mmiri mana na ị na-efu ya dịka arụsị. Amaghị m ka ọtụtụ n'ime anyị a ga-amata na mmadụ dịka Sowore dịka arụsị ọ dịka ewu arụsị na enweghị ihe ndị gọọmenti a ga-emenwu ya maka na ọ bụghị na ama mmenwu kama na achọghị ime ihe maka na o nwere uru ọ na-aba na ewu arụsị nye ndị gọọmenti anọ kịta ma ndị nke pụrụ apụ maka na ọ bụrụ na oke soro ngwere ma mmiri ọkọcha ngwere ọ ga-akọkwa oke. Mana ofu ihe nyere m nsogbu bụ mgbe ọ nọkọtara mgbe m nọ yowe ya bụ ihe yo mgbe ọ nọkọtara kpọwa ọsị Alex otipụta ọsị kedu afọ ya Peter Obi ya pụta ọsị onye na-eto apụta nna kedu etu osifu ya mgbe o bidoro kpọwa afa ndị a ndị isi ndị Igbo jibiri ka ha bịa kwunye ya n'azụ kedu etu osifu ya mgbe ahụ ndị a chọrọ iji wee chụọ aja nke bụ eziokwu bụ na ọ chọrọ iji ndị Igbo wee chụọ aja mana ha maọkwara ya n'ife nke bụ ndị na-ahapụtaba ka eme gịnị ya na ihe na-eme ọ dị proses ya na-eforo nke a na-enegochiate n'azụ unu na nke a na-eme ya ọ bụrụ nke Sowore ka ya apụtaba ahụ ji bụrụ onye Sowore kpọgo Peter Obi iyo mgbe ihe dị n'ụwa ọgbọbeghị ya nọgidesi apụta ke maka ọ bụ na ọpụta dị ọma ya ma n'azụ anyị mamara na ọma wọk na ife ha na-emere ka adị sure na alapụtara ndị Igbo ma ọ lapụta ndị Igbo ji biri sas ka ọ dịrị izi idestroy ya n'Igbo mana ọma wọk mana ịma na kịta etu a na ha 2027 na ha abịa ịma na kịta na enwekwara bụrụ na atụ vootu kịta enwe ndị ga-asị ga-atụnyere Sowore bụ ndị Igbo anyị ka nnekwu ndị ahụ ga-atụ maka na ihe Sowore chọrọ ime dịka ọtụtụ ndị mmadụ na-ekwu dịka
na ihe gbasara politics na ọ chọrọ iji ndị Igbo gbuo politics. Ndị Igbo a ga-atụnyere Sowore ka ihe gacha nwa ịmara onwe ndị nkịta bụ onye gbara nnefe wee mụọ ha asị m na o nwere asọ na mbụ ịgakwana nke ịkọ ọnụ ka ị okenye ghara ịdị na-eme ka ụmụaka oke jikwana m ajụjụ m ọzọ nsọ gị datụ na ndị ahụ bụ ndị DNA ha ahụ nke ndị Igbo because na ọntị oisi gwuo gị n'anya gwukwe gị n'anya ọzọ ije were anya gwuo n'isi ahụ nwanne nene agbụrụ gị nwanne isi na ezigbo agbụrụ wepụta ịma ihe mụ a na-eche mgbe ahụ bụ amaghị m ka ọ bụrụ dịka na ọ kpọrọ onye dịka Ugwumba na Epeti gị si anyị bịawa nke ahụ enweghị nsogbu dị ya ọ daa n'ọsọ anyị ejiri ọsọ beelu onwe anyị mana nke isi ndị niile Igbo ji biri bịa kwụrụ ya n'azụ n'ụdị gịnị onye ka ọ bụ ebe ị maara na aga na international community enene ya kịta na ọ bụrụ na agụọ ofu Igbo na ịtọ a ga-agụnyeta Peter Obi na ndị eji wee biri na Naịjirịa ndị mmadụ na-atụkwasị obi n'anya n'Afrịka niile iwee si Peter Obi ya pụta mgbe ahụ ka m bidoro nyewe ya bụ okwu eyo kịta ọkwa lọya esoro na ga-eme ekweghị m ụmụnne ihe na-esoro na ga-eme ekweghị m ha niile anọrọ na n'ime ebe ahụ a na-agakwa n'ụdị na a na-ebe ere ha ozugbo ahụ ndị polisi kpam pịam atinye n'ikpe ha tata ka m na-anụ na Nnamdi Kanu ị ga-achịkwa na eme gị nọọ ya jizi aka na azụ ọnụ ya ya bụ na o rute ebe ahụ ana ndị na-marụ na ọ dị iwe ọkụ o nwere ike rute ebe ahụ ekwukọta ọbarụ jọji mba ma ọ bụ ọbarụ majistreti mba enwere etu ọ ga-esi dị kịta na anụ ọpịasụ enwere akwụkwọ dị ya anụ ịmana ya bụ nwa amadi dị iwe ọkụ ọ makwa ihe o bụrụ isi edịkwa mana ọ dị iwe ọkụ ya bụ na ihe a dị m ka game plan ihe a bụ ihe a kpachanara akpa epetike ka anyị ntị ga-anụ ihe abụghị ka ọha ka okpuata biko ke ndụmọdụ ị nwere ịtụpụrụ ndị Igbo maka na nke a okwuo na gafee ụfọdụ n'ime anyị brain anyị na-achịtewe n'azụ kedu ndụmọdụ ị nwere ịtụpụrụ ndị Igbo ka 2027 na-abịa Ugwumba okwube gafee ịma that na ihe the consequences of ihe a ebebeghị because na anyị kwuru na-ebe ka akwa na ma ndị nke eji anaghị asị anafa ma nwanne Nnamdi eji ma lọya anaghị anafa the consequences akabebeghị and also ụka nwere other plans o nwere ihe mere that na ndị be anyị kwurụpụta etu eso eche because na ndị be anyị bụ na anyị ma ife o nwere ife ya okwu ya bụ akpọ gị jụọ kedu ife onye a nwere to gain na destin ọ na-eme so far na omego ndị be anyị anya Frank esiwe gba anya bụ onye amụ ibi na ka o so eze nke bụ eziokwu bụ that na akpọ okwu ụbọchị ọzọ uche onye ọbụla dị ya si akpọzi na anyị ha chi ime protest ha mee anyị chi ime ka anyị mee maka na ọ da afịa ahụ daba anya m anya m isi anya dịka onye kpụrụ ya biko next time ọ ya adị ndị be anyị apụtazina ndị be anyị zakwana ya bụ oku amago ndị bụ ndị ilu anyị ọ dị mma mee na nke mbụ ọ gafee na amagha mmiri sọfegoro na nke ka na-asọta nke ka ibie mana ihe anyị na-ekwu bụ ka anyị mụrụ anya ka azụ adị ama mgbe ọzọ ga ha apụtakwa ọ bụrụ na ndị a gara iri bins a na-atinyeghị mmiri na bins a na-atinyeghị nnu ọ bụrụ na ha richaa ya na ihe na wee pụta kọrọ anyị ịtụ ihu na ọnụ dị ha mbọsị ọzọ ọ bụrụ na Sowore kpọọ sipụta ha mara ka ha ga-apụta afụrụ m onye nke nyere dereri chek dowere ndị bi ya si ya ha jikwere ego eme ya dị ama ya bụ ọ bụrụ na ị ga-eso ya n'azụ mbọsị ọzọ ijiri ire ego eze gị ọnụ mmarụ na nke mbụ isori ọ dabara na ọkwa mkpọtụ ka emechara na mgbe Fanika ya ode bụ ọgọ anyị nwoke na-eme mkpọtụ nke ya na a ga-eme nke a na a ga-eme nke a mee nke a ruo na Nnamdi Kanu pụtara bụrụ ya bụ onye izizi Nnamdi Kanu gakwuru wee gaa kene maka n'ụdị na onye anyị nwoke bụrụ ọgọ anyị nwoke tata ebee ka ọ nọ ndị a niile na-abịa ha ejiri anyị maka na ha maara na anyị dị very sentimental n'ihe gbasara Biafra ndị a niile na-abịa ha ejiri anyị na-eme ka ha rite ihu ọma n'ebe ndị Igbo nọ onye ọbụla amarịgo na ọ sọkwa ndị gọvanọ niile na ala Igbo ha niile bụ APC amaara m na atụọ vootu tata na ọtụtụ steeti na ala Igbo na APC ama nweta 25%. Ọkwụkwọ ịtụ ihu dị mmadụ ka ọ ga-eji bụ ịnọkọta isi ka anyị ga-atụnyere APC ka ha kontinu so ndị ga-emewu ya bụ ndị odudu dị ka Wike kọtọchara ihe na si kedu ebe a ga-eji kontinu n'ihe Buhari meri onye siri ka ha ga-akọ ka ebe emechakwa ama ha na mba ọ dị mma anyị ga-apịachi ọnọdụ a biko mana onye ọbụla bụ nwa afọ Igbo ebe ọ bụ na anyị kwenyere na anyị maara ihe biko ka anyị mụrụ anya dịka azụ aha mbụ Mike Onugbu